Igwe Kenneth Onyemaeke Orizu nke ịtọ, the 16th monarch na Nnewi. Ana m eje ụka, mụta ụka, kwado nje ụka. Enwere ife na-anaghị ama ụka. Bishọp nọbụrụ ebe a wee sị na ya akpọwa m igwe na-eje ụka. So mụnwa mara reason. Nke ọfụ abịakwananụ sịkwa na ife a na ya akpọ dị m na ọhụrụ igwe na-eje ụka na ụdị igwe Machukwu ọ na-efe. So ha chọọ ndị bishọp na-ekwu nke ahụ na ọrọsọ m bụ igwe na-eje ụka. Ife m fụrụ hiri nne nụ. Agha m buru hikwuru nne. Kama ha tụkwasịra m otu onye uche. Chukwu m na-efe ka m tụkwasịrị obi were emeri ụmụ ọnwụnwa niile ahụ, maka mma akpọ ya ọnwụnwa. Onye nọ n'oche a nọ agha na-ada ebu ya ka nkụ. So na ọnọ nọ ebe a ọrọ ike aka m na Chineke si mụ nọdụ ebe a. Oge m na-abata ebe oge m na asị Chineke otu ivi ya emerụ m, achọrọ m ji, achọrọ m ede, achọrọ m ego, achọrọ m silva, achọrọ m gold. Ife nchọdebere ka Nnewi esi gaa n'iru karịa obodo niile. Chineke na ha arụrụ ya.